n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị na-ekene Chineke maka ọmarịcha ụbọchị tata. Anyị na-ekenekwa Chineke maka ngọzi niile n'isi anyị niile. Ana m ekene Chineke n'isi unu n'ofu n'ofu na anyị niile kwụrụ ka anyị kwesịrị isi wee kwụ na Chineke na-anọnyela anyị mgbe niile, na-edu anyị ma n'okporo ụzọ ma n'ụgbọelu ma n'ụgbọala ma n'ezinụlọ anyị dị iche iche. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewere onwe anyị na-erunye n'aka Chineke, na-ayọ ngọzi ya, na-ayọ mbuli elu ya. Anyị na-echetakwazi ụmụnne anyị dị iche iche, ndị mmadụ nwanne ha maọbụ nne maọbụ ikwu maọbụ ibe rapụrụ ụwa anụnwa. Anyị na-ayọ Chineke ka ọ nabata mkpụrụ obi ndị ahụ niile na ndokwa, ka anyị natazie isi ala runye Chineke ebumnobi ndị ọzọ. Ndị charismatic group na-erujekwazi masị nụnwa maka ụmụ nwanyị niile dị ime, na-ayọ ka ha nwee ike mụọ nwa n'udo. Ezinụlọ Ugochukwu na Eziada Lady Anduru na-erunye masị nụnwa maka ezumike mkpụrụ obi Silvers Chidi Nwachukwu Jr. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Eucharistia nụnwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Na-emeghela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọbụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na ọnụ ụmụnna m, ka unu rọbara m ose bụrụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Say
Chineke nna anyị, nzọpụta si n'aka gị abịara anyị. Ọ bụ gị họrọ anyị, bịakwama anyị ụmụ gị n'ime Kristi. Were obiọma lekwasị anyị bụ ụmụ ị họtara ahọta anya. Biko mee ka niile kwere na Kristi nweta ezigbo inwere onwe ha, wee nwetakwa aṅụrị ebi ebi. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achụ na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amamihe. Olee mmadụ nwere ike ịmata obi Chineke, ma ọ bụ onye ga-aghọta ihe Chineke bụ n'uche? Echiche nọ mmadụ n'obi abụghị ihe a na-atụkwasị obi. Ihe anyị bụ n'uche na-agafe agafe, n'ihi na ahụ anyị na-anwụ anwụ na-adagide mkpụrụ obi. Ụlọ aja nke a abịa were ọtụtụ ihe na-adagide uche mmadụ. O siri anyị ike ịmata ihe nọ n'ụwa. Ọ bụkwara anyị nnukwu ọrụ ịchọta ihe dị n'ihu. Ma olee onye ga-achọpụta ihe nọ n'eluigwe? Onye pụrụ ịmata ihe ibu n'uche ma ọ bụghị na ị nyere mmụọ nsọ nke amamihe, bịakwa zidata mmụọ gị dị asọ nke si n'eluigwe kacha elu. N'ihi nke a ka ụzọ ndị nọ n'ụwa jiri kwụrụ ọtọ, abịakwa kụziere ndị mmadụ ihe na-amasị gị, onye nwe anyị. Maka na site n'ụbọchị mbụ, ọ bụ site na amamihe ka ị jiri jupụta ihe ọbụla na-amasị gị. Okwu kosebuwa Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụrụga ndụ ruo na ndụrụga ndụ.
ga ndụ rue na ndụ ga ndụ. Ị na-emegharị mmadụ ka ọ bụrụ ntụ, ị bịakwa sị ụmụ mmadụ lọghachita n'azụ, n'ihi na puku afọ n'ihu gị dị ka ụnyaahụ gara aga, ọ dị ka chi abalị. Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ rue na ndụdụ ga ndụ. Ị na-azachapụ ndị mmadụ dịka nrọ, dịka ahịhịa na-epulite n'ụtụtụ. N'ụtụtụ opuo bịa mịta ifuru, ma oge mgbede ọkpọnwụọ bịa nwụsịsịa. Onye nwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ rue na ndụdụ ga ndụ. Mee ka anyị mata otu ndụ anyị siri dị nkenke, ka anyị wee nweta amamihe n'obi anyị. Onye nwe anyị, ma jụọ iwe gị ọ ga-adịgide ebighị ebi. Gosi ụmụ odibo gị ebere gị. Ị bụ onye nchedo anyị site na ndụdụ ga ndụ rue na ndụdụ ga ndụ. Na chi ọbụbọ, mee ka anyị jupụta n'ịhụnanya gị. Anyị ga-aṅụrị na-egorikwa ụbọchị niile nke ndụ anyị, ka ihu ọma nke dịnwenụ Chineke anyị dịnyere anyị, ka e were nyekwa ọrụ aka ya ọganihu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara Filemon. Kama n'ịhụnanya, ọ ga-ama mma ịrịọ gị arịrịọ. Ana m echetara gị na ọ bụ mụ onwe m bụ Pọl na-edere gị akwụkwọ a. Ugbu a aghọọla m agadi, ma nke ka nke bụ abụtọkwa m onye atụrụ mkpọrọ n'ihi Kristi Jesu. Biko, ana m arịọ gị arịrịọ banyere nwa m mụtara ebe a. Atụrụ m mkpọrọ n'ụkwụ na aka. Nwa m na-ekwu maka ya bụ Onesimus. Ana m ezighachiri gị ya. Enwere m ike isi na esikwa m etu a na-ezitere gị akụkọ onwe m. Ọ gara atọ m ụtọ n'obi ka mụ na ya nọdụ, ka ọ na-ejere m ozi ị kwesịrị ijere m oge niile m nọ na mkpọrọ n'ihi ozi ọma ahụ. Ma achọghị m ime ihe ọbụla na-enwetaghị nkwanye gị, ka ọ ghara ịdị ka amanyere gị amanye ka ime obiọma, ka a ga-asị na obiọma ahụ esighị gị n'obi pụta. Kama achọrọ m ka obiọma i mere bụrụ nke si gị n'obi pụta. Ama m na anatara m gị Onesimus nwa oge ntakịrị, ka e were nyeghachi gị ya mgbe niile ruo mgbe ebighị ebi. Ugbu a enyeghachighị gị Onesimus ọzọ dịka oru, kama ọ bụ dịka ihe karịrị oru, nke bụ nwanne dị ụtọ. Ọ bụ onye m bụ n'obi karịsịa.
mana nke gị na ya bụ na ọ bụghị sịsọ na unu bụ nwanne, ọ bụghị sịsọ na ọ bụ nwanne gị n'ime Onyenwe anyị, mana ọ bụkwa nwanne gị onye gị na ya si n'otu agbụrụ. Ihe ọ pụtara bụ, ọ bụrụ na iji ihe dum jikọtara anyị ọnụ kpọrọ ihe, nabata ya nke ọma etu ị ga-esi anabata m nke ọma. Okwu kọsebuwa kwasị nwaodibo gị, kụziere m iwu gị. Haleluya. Onyenwe anyị nọnyere unu. Ọgụgụ nke ya si n'Oziọma dị nsọ ka Luku dere. Otu mgbe nnukwu igwe mmadụ so Jesu na-aga n'ụzọ, o wee chigharịa sị ha, onye ọbụla na-abịakwute m ma ọ kpọghị nna ya na nne ya asị, na nwunye ya na ụmụ ya, na nwanne ya nwoke na nwanne ya nwaanyị, na ndụ ya, onye ahụ enweghị ike ịbụ nwaazụ m. Onye ọbụla kwa na-agaghị eburu obe ya soro m n'azụ enweghị ike ịbụ nwaazụ m. Ọ bụrụ na onye ọbụla n'ime ụlọ nọ n'ebe a na-akwado iwu ụlọ elu, ọ bụ na ọ gaghị ebu ụzọ nọdụ ala pịa ego ole ụlọ elu ga-ewe ka o wee mara ma o nwere ego ga-ezu ụlọ elu? Ọ bụrụ na ọ bụghị ụzọ mee otu a, o nwere ike ịtọ ntọala eji ewu ụlọ elu tupu ọ chọpụta na o burula ọrụ ọ na-enweghị ike ịrụcha. Mgbe ahụ, ndị mmadụ ga-eji ya na-eme ihe ọchị, na-asị, leenụ, kamgbe nwoke a bidoro ịlụ ụlọ elu a, ma o nwebeghị ike iwucha ya. Ma ọ bụ, olee eze ga-achịrị puku ndị agha 10 buru agha gawa ibuso eze ọzọ nwere puku ndị agha 20? Ọ bụ na agaghị ebu ụzọ nọdụ ala tụlee ma o nwere ike ibuso ya agha? Ma ọ bụrụ na enweghị ike, ọ ga-eziga ndị ozi rịọ, kwe nkwa ka e kpee udo mgbe onye na-ebuso ya ka nọ n'ebe dị anya. N'otu aka ahụ kwa, onye ọbụla n'ime ụlọ na-ebughị ụzọ jụ akụ na ụba ya niile enweghị ike ịbụ nwaazụ m. Oziọma koseplowa. Ka anyị sikwa n'oziọma nke anyị na-enweta mgbaghara njọ. Amen. Ụnọ na-ekwu ukwe? Okay. Na Bọlachi na-eme na akpa ole? Fada ndewo. Ụmụnne m na Kristi,
ihe ọgụ ndị agụrụ anyị n'ụbọchị taa ha bachara uru bidoro na nke mbụ abụ ọma, nke abụọ na ozi ọma, mana ka anyị chịkọtakwala ya ọnụ n'ụzọ dị etu a. Ọ bụrụ ma ị bịara Mass na Sọnde gara aga gee ntị nke ọma maka ozi ọma agụrụ, ị ga-ahụ na o nwere ike ezi omume abụọ akpọrọ aha n'ozi ọma: umeala na obi ebere. Ike ezi omume abụọ, humility and charity, ha na-emeghere anyị ụzọ eluigwe ọsịsọ, n'ihi na ha na-eme ka dị mma anyị na Chineke sie ike kara. Umeala na-eme dịka ihe ọgụgụ amamihe si gwa anyị, ọ na-eme ka ihe ọbụla rụrụ n'aka Chukwu anyị enweta ya. Ị nwere ike ijiri onwe gị ka ji wụrụ mmadụ nye example. Ihe onye umeala, let me say parents, ndị na nwa gị dị umeala, o nweghị ihe na-aga emere nwa maka ọ dị umeala. Onye nke na-emekwa n'isi ike, ị ga-emekwara ya mana mgbe ụfọdụ ị ga na-abara ya mba, mana nke ahụ dị umeala, ibi ma ya rụhụ gị nwere ike lee ya anya jụwa gịnị ka ị chọrọ ga-emere ya. Unu uche na Chineke dị iche, Chineke adịghị iche. Ọhịa umeala na-arụ. Obi ebere, onye na-eme obi ebere, ọ ekpere ka ị na-ekpe because ị na-agwa Chukwu ihe a m na-emere onye a mekwere m ya. Charity covers a multitude of sin. Ọ bụrụ m na-ege megide obi ebere, megide obere, Chukwu ji ya meghere m ọnụ ụzọ because ọ gbagharala m njọ m niile. Gịnị mere agaghị m eme obi ebere? So ihe abụọ ha kpọrọ aha na Sọnde gara aga, ọ dị mkpa nzukọ na-akwado anyị si lekwe n'ụzọ a, soro na ya, dị n'umeala in your relationship with God, in your dealings with one another, and be charitable. N'ụbọchị taa, ozi ọma taa dịkwa mkpa, mana o nwere ike ịgbatanyegharị ụdị okwu Jesu kwuru. Jesu si anyị, onye ọbụla chọrọ ịbụ nwa azụ m mana o bughị ụzọ kpọọ nne na nna ya, nwunye ya, di ya na ụmụ, nwanne nwoke, nwanne nwanyị, o bu ụzọ kpọọ ha asị, na ya onwe ke ya, onye ahụ enwe ike bụ nwa azụ. Onye ọbụla kwa na-eburu obe ya sowe m n'azụ, onye agaghị abụ nwa azụ. Onye na-ajụ ha akụ na ụba ya niile, onye a ga-abụ nwa azụ. Okwu ndị a gbara anyịgharị, ọ kacha dị kemgbe ịkpọ nne na nna asị na ụmụ na nwanne nwoke, nwanne nwanyị. Ị nwere ike ijiwa ajụ ndị n'elu ya, gịnị ka Jesu na-akọdo ihe a? Na m ga-akpọ nne na nna m asị, kpọọ nwanne nwoke, nwanne nwanyị asị, kpọọ ndụ m asị n'ihi na aga m esowe ya. Jesu a na-ekwudo ihe a, ọwụ ya hụrụ nne ya n'anya. Ọwụ ya ka a gwara anyị mgbe o furu efu na the age of 12. A chọtara ya, ihe akwụkwọ nsọ gwara anyị o soro nne na nna ya lawa na-erubere ha isi. Ka ezi ka otu agwa anyị ka anyị kpọọ nne na nna anyị asị na ụmụnne anyị. Jesu anyị na-agwa anyị ụbọchị taa sị anyị kpọọ nne na nna anyị asị na ụmụnne anyị. Ọ wụ ihe a onye mgbe ọ na-anwụ, ya ewere nne ya, ọ chọọ ka nne ya taa ahụ, ya ewere nne ya nyefee n'aka Jọn. Si Jọn, lekwa nne gị, nne lekwa nwa gị. Ọ sị hụ, nne anwụọla m, were ndụ gị mee ihe ọ sọrọ gị. He was careful. So after meditating this way, gị jụọ onwe gị, what is Jesus talking about? Okwu gbasara mkpọmasị, that particular translation, ọ nke Luke. Mana Matthew mere ka o dote anya na ihe Jesu na-ekwu okwu ya bụ, onye hụrụ nne na nna ya n'anya, hụ ụmụ n'anya, hụ di ya n'anya, hụ akụ na ụba n'anya karịa m, onye ahụ agaghị abụ nwa azụ. Nke a ga-ekwe anyị nghọta, because ihe Jesu na-achọ n'aka anyị bụ allegiance to him, obedience to him, place him as number one in everything we do as his followers. Jesu wu Chukwu, person nke abụọ na person atọ dị n'otu Chukwu, Chineke n'onwe ya. Ihe ọ na-arụ anyị ka edowe ya n'ihu, ihe na-akụziri anyị will learn to place God as number one in everything you do. See how it works.
ya wụrụ ma m were akụ na ụba m dowe n'ihu mesote akụ na ụba m were Chineke dowezie n'azụ, ọ dị mma etu ahụ? Akụ na ụba ahụ m dowere n'ihu ebe ahụ, enwe ihe nsogbu bịara n'ụzọ, ịhụra na Chineke nọ n'azụ, onye ga-asụchara m ụzọ? Akụ na ụba ala m aghara. Mana awụrụ ma mbụ ụzọ dowe Chineke n'ihu mesowe Chineke, ma akụ na ụba nọrọ m n'azụ, Chineke ga-ahụ ihe niile, ma nke ga-eme echi, nke ga-eme afọ ọzọ, hụcha ya, clearing the road for me, ime na-esoje ya. Akụ na ụba m na-eso dịka eriri amanyere m n'ukwu, na-eso m na-aga. Yeah, where many of us get it wrong, because I were akụ na ụba dowe n'ihu, anyị nwezie nsogbu, anya kpọwa Chineke na ole ihe a na-eme m. Mana you are the cause, because i were Chineke tọfee n'azụ. Ọhịa Jesu na-agwa ya n'ụbọchị taa, place him as number one, love him more. And okwu a gbasara onye ọbụla n'ime anyị. So I love me more than your parents, love me more than your brothers and sisters. Ọkwa maka salvation go, maka na echi mmanụ ga-anwụ, nwere nke ndị ya na ha ahụ na they will not be there. Akwa o doro gị anya that mmadụ na-anwụ na ị nwere ekele akpọ n'ụlọ onye ahụ gawa. O nwere ekele na hospital, ndị nwe na-atara ahụ, kwa anyị na-ebe everyday na-akpọ gị ego, aunty, brother, ịrịawa ebe a, ha nọ n'ụlọ, ịnọkwa ebe a na-ata ahụ. You will have to have a personal relationship with God, very strong one. Ọhịa Jesu na-agwa anyị n'ụbọchị taa. And iji mee ka o dokwa anyị anya, Jesu nyere anyị obere akụkọ abụọ, just 2 short stories. One wụ maka onye chọrọ ịrụ ụlọ elu, na ọ ga-ebu ụzọ nọdụ ala pịakọ ọnụ ma o nwere ego eji arụ ụlọ elu. Ọ bụrụ ma o nweghị ya echerenụ, bọta ọ ma o nweghị ya ebido na-arụ tọọ ntọala, along the way ya akwụsị, ndị mmadụ ga-eji emerezi ihe ọchị na-akọ ya ọnụ, lee na obi dị nro elu, ọrụchafu ya kamgbe ha. Ma ọkwanụ eze nwere only 10,000 soldiers, ya agawaga ịlụsi eze ọzọ nwere 20,000 ọgụ. Obu ụzọ cheke ma 10,000 ma o shikwuru ike karịa the 20,000 onye a nwere. Otherwise ya were 10,000 agawa ịlụsi onye nwere 20,000, a ga-egbucha 10 ha gbukọ ya nwa. He didn't prepare for it. Jesus onye ahụ ihe o nwere ike imewu, ile anya 10 agaghị ezuru gị, gaa ka ịrịọ biko, settle before ha bịa. That is what wisdom can do. So n'ịkọrọ anyị akụkọ abụọ a, Jesu na-agwazi anyị na ọwụ ihe wisdom nwere ike ime, ọ ejikọrọ anyị ihe ọgụgụ ke mbụ, wisdom. Wisdom dị ka mmụọ nsọ Chineke na-enyere anyị aka, anyị nwere ike take a wise decision in our lives. And unless we listen to the voice of God in us, we will always take wrong decisions. It has been happening to people, it continues to happen. Olu Chineke nọ n'ime anyị, ọ na-agwa onye ukwu, like very gentle. Olu ya dị ntakịrị, mana the noise in the world anaghị ekwe anyị n'olu Chineke. The noise in us anaghị ekwe anyị n'olu Chineke. Mgbe ụfọdụ ndị mmadụ na-asị Chineke kwube, nwa odibo gị na-ege ntị. Ọ bụ Chineke gere m ntị, nwa odibo gị na-ekwu okwu. Kama ọ na-abụ nwa odibo gị na-ege ntị kwume, anyị ekwu ya the other way around, by our actions. So, dear brothers and sisters, we have to learn today that Jesus wants us to place him as number one in everything we do. And in that way, we'll be safe. Onwe mgbe Jesu ji kwuo kwano na onye sowe ya ahụ niile ala, ọrịa niile ala, ị gaghị enwe nsogbu, mba. That is the need for the cross. The cross leads us to salvation. Ọ bụghị ya, Jesu agaghị anwụ n'elu obe. Our cross is come in different ways and different forms, different shapes and sizes. Etu anyị si dị iche iche, etu a ka ihe yiri cross na-eji abịa na ndụ anyị. Ana m agwakarị ndị mmadụ okwu mgbe ụfọdụ, iwere the cross. Ị na-ele cross anya. Ị na-ele cross anya. So, relationship in our children, only of the and that is what it means. I will cross. Mana Jesus Christ nọ n'etiti ya.
Look unto me. I have gone through that way. I can help you. Inwe ntaramahụhụ ihe nwere ike dissuade gị mee gị take another decision. Look unto Christ. Mgbe family gị ma the society na-take a wrong decision. Onye ọbụla mege, why can't I do that? Everybody is doing that. Think well. Listen to the voice of God. Don't because everybody is doing that get in issue. No. Karen Chukwusi nyere anyị aka because in our lives many things are going wrong just because we have no time for him. We don't listen to him. We follow the trend. Onesimus agwara anyị okwu ya n'ihe ọgụgụ abụọ. Onye ahụ nwoodibo Filemon. Mgbe Paul gara na Kolose, o nwere obere chọọchị o bidoro. N'ụlọ Filemon ka ha na-agbakọ. Ịchachi agbakọ na St. Fortunata. Ụlọ Filemon were a rich man. N'ụlọ ya ka a na-agbakọ na-ekpe ekpere. So Onesimus a nwoodibo Filemon nnukwu mmadụ. One day Onesimus ga-lee ego nna ya ukwu buru ya gbalaga. Gbaga Rome just to mix up with the crowd ka ghara ịhụ ya. Mgbe ahụkwanụ Paul na onwe sila n'obodo Kolosi gawa Rome na-arụkwa ọrụ ebe ahụ. Otu ụbọchị Paul ahụzie Onesimus na-ele ya kwa onye ahụ nwa Filemon nwoodibo ya ka ezi ihe o mega ebe a. Ya kpọkọta ya ndụ ya kọchana ya nsogbu niile o nwere. Onesimus bidozi na-agbara Paul odibo dịka nwa boy na-enyere ya aka because Paul was getting old. Ọ na-enyere ya aka nke ọma that Paul chọrọ idowe Onesimus ka ọ gbawaziere ya odibo. Mana Paul sị mba, Filemon ga-achọ nwa odibo ya, aga m akpọgara ya hụ ka m kpọghachiri ya rịọ ya biko. Paul akpọrọzie Onesimus laghachi back to Colossae rịọ ya biko nwa odibo ga-anabata ya, ọ bụghịzi ka nwa ohu kama anabata ya ka nwanne gị n'ime Kristi n'ihi na o chegharịala. Ihe kwegoro anyị ihe ọgụgụ a bụ ka anyị mara na as a Christian anyị kwesịrị inwe obi mgbaghara. We have to forgive offenses made against us, committed against us. We have to be charitable. We have to have that relationship. Ihe anyị chọrọ ka Chukwu mere anyị ebido mewere mmadụ ibe anyị n'ụwa. Chukwu na-ele anyị ka anyị na-eme anyị rụzie emere anyị ya dị iche ya dị mfe. Ya bụ ka achịkọta n'okwu ndị a niile o buru ibu, we cannot finish it. Mana eche na ihe Chukwu na-achọ ka anyị mara n'ụbọchị taa bụ place me as number one, be my follower, give allegiance to me, try to forgive one another, be charitable, don't take wrong decisions, listen to my voice. Ọ bụrụ ma eme ya, enyemaka Chukwu ga-anọgide anyị oge niile site na Kristi dị nwere anyị. Amen. Ka anyị kwụrụ n'ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke ndị mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, onye n'igwe ọzọ n'aka nri
ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onyenwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, na m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Emem. Ekpere nke ndị kwerunụ. Mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị bụ ụmụodibo gị agbakọtago ọnụ ọzọ n'obi gị iji welu nye gị ofufe n'ụzọ pụrụ iche maka ihe ọma niile nke ị na-eme na ndụ anyị, ya na iji welukwazi ọnọdụ anyị gosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ ahịhịa anyị. Onye na-aza ekpere, Chukwu dị mma. Ka anyị runatazie n'isi a na runye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ihe ọma Chukwu na-emere m dị m ebube n'anya, ewo dị m ebube. Ihe ọma Chukwu na-emenụ m dị m ebube n'anya, ewo ngọzi Chukwu na-enye n'anya dị m ebube n'anya, ewo dị m ebube. Ụmụ Chukwu nyere anyị dị m ebube n'anya.
ewo dime bube nwunye Chukwu nyere n'ụmụ dime bube n'anya ewo dime bube di m Chukwu nyere m dime bube n'anya ewo dime bube ndụ Chukwu nyere n'ugị dime bube n'anya ewo dime bube n'anya Chineke fly n'anya ụmụodibo gị abụgoro gị abụ mbunye enu abụ nke gosipụtara na ihe ọma niile nke na-abịa na ndụ ha si n'aka gị bụ Chineke abịa ha ewerugokwazi ọtụtụ ebumnobi ha gosipụta gị n'ụzọ pụrụ iche anyị na-ayọ ka ị nụrụ ekpere nke anyị na-ekpere gị n'ụbọchị tata na ayọ niile nke anyị na-ayọ gị n'ụbọchị tata na mbunye elu nke anyị na-ebunye gị n'ụbọchị tata ma gbuola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi Onyenwe anyị. Ọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke jikere na ịnara nọ. O Chineke, onye ntọala ndị ji obi ọcha na udo efe gị, site n'oke anyị na-eketa n'emume ihe omimi nke a, biko mee ka ezigbo ofufe anyị jikọrọ ọnụ na-efe gị bịaruo n'ihu ebube eze gị, ka o wetara anyị ikwudosi ike na ịdị n'otu. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị na onye n'ụdọ welite n'obi enu ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekele. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-asọ ndụ
na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwe n'ụwa anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa adịghị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchịrị gbabata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezi nsọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazị asị. Naranụ nke a, rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba enye ihu nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị ga-azụrụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na nnukwu ụkọchukwu anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị ụmụazụ gị dị nsọ, na Fortunata dị nsọ, na ndị nsọ niile ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị.
ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta n'anyị, anyị na-arịọ gị sepụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta n'anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Anyị nyerịta n'onwe anyị ekele udo. ụmụnne m na Kristi, nenu ụlọ nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọ n'ori nke nwa atụrụ Chineke. Karụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị, okwu gị na oriri nsọ gị na-enye ndị kwere na gị nri, na-enyekwa ha ndụ. Otu anyị si mezue emume aja nwa gị hụrụ n'anya, sikwa otu a mee ka anyị rite uru isonye na ndụ ya mgbe niile. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Todiri Yesu. Todiri Yesu. Announcements. Religious education will resume September 18th. Please see the bulletin for details of the registration. The adults is also being offered adult classes also from the ages of 16 and over. So if you're interested or you know somebody who is interested, please let the directory know about it. The annual Catholic Appeal Fund campaign is still on. We are almost getting to the end of the year. As at today, we are having only $16,400. Our expected amount to be remitted is $22,152. Because if you know you have not made your pledge, or you've made a pledge and you have not paid up, I am standing here begging you, including myself. I have not even paid my own. So I'll start from myself. So I'm begging you, if you know you have not paid or have not made the pledge, please. Chigozie, you are looking at me. Have you paid? Okay. Viko, it means that the remaining balance comes to the parish. The rectory closes at 12 noon on Friday this week. Please tell those who are here and those who are not here, please let them know, so they don't waste their time going to the rectory after 12. Youth group meeting on every Sunday by 10:30 a.m. till 11:30 a.m. That's 1 hour. Please endeavor to let your kids come or you bring them. On Labor Day 5th, we are being told that the office will be closed for the holidays. Taa bụ ụlọ ahịa ndị nne ji efe mara mma, efe jiri ama ha. Taa ụbọchị ha, biko ndị nne, unu ga-apụta ka Fada gọzie unu. Ndị nne aka ama unu nele m anya.
ndị nna gwara unu ha egwu biko n'unu ha na-agwa n'anyị oge nke anyị onye ọma onye ọma onye ga-adịrị mma onye ọma mma ka anyị ga-emere gị onye ọma onye ọma onye ọ ga-adịrị mma onye ọma onye ọma onye ọma onye ọ ga-adịrị mma onye ọma emenya onye ọma onye ọma onye ọ ga-adịrị mma onye ọma Mela n'ụbọchị nke Mela n'ụbọchị nke Mela n'ụbọchị nke n'ụbọchị nke n'ala ekele. A birthday celebration? Wow, wow. Biko no kopro na biko. Blessings of the Lord be upon you. You in the name of the Lord. Happy birthday. Happy birthday to you. Happy birthday to you.